ejiri nkuzi ndugbo ịgụ ama elo rerie ilo ọgbaba ntị ka ọ na-esi n'ime ọmagbago nwa nwa si bịa dị ọ bụ na m ejewugbo m kiribe ogidi kiribe mmọnwụ ịmalụ ụla ga-amalụ juji magbo mmụọ nwadịana n'ọgbọ ebe n'eze ọ bụ na m ejewugbo m iru oke na-ewere m ọgaghị ọbati igbo m na-enwetụrụ gị nwa tụchaghị m atụrụ ugo ti nkirijo ugo nwe tiri gị n'isi na o nwere ibe o ji tụne gị ugo maka na ugo dị gị n'isi ọ na-adị etinyere gị ugo nwoke m chikere ugo egogwekwe na ugo ga ọchaba ọchọ kwanna ejiri nkụ eji agụ oke agụ akpa iwe mmiri anada ewe ncha onye ji ego na-eme ibe dị mma ọ bụ m ejewugwo m ọ bụ m ude gị na-edekweni ọ bụ m ude gị na-edekweni eluru m agwa agụrụ a na-ajụ m kedu onye a na-agba ọgwụ nne-eme n'ọwụ nwanne m mgbe na ọ bụ nwanne m igwerela ozi eke debe na bọbụ nne-ebe iru ebe anwa m na-eghe anya ọ mara ibe ya emere gị ma mbere gị buru akpara ise na ọkụkọ ọ nagharịba okwu onye ọnụ ọ dọla ọba kacha na-agakwari nenene na-agaba bụ ndị na-achọ ọdịdago ọgwụgwọ na ọdịnala nwoke m ọ bụ m na eneghị na ịnọ n'ezi elu onye malụghị aka na-amachi gị aka ada malụghị aka gorigori ọ bụrụkwa dị ndị mmadụ dị nwoke m ọ bụ m ndị ebe abụ nne iji wee rie ma n'ọkwa na uche chukwu ọgwụ ibe chukwu kwuru ya eme nwoke m ọ bụ m ejiri nwa agụ achụ aja ọ bụ na-eme nwa agụ a na-ada akpa n'aba ejewugwo m na mgbagwu jegara ejebe mana m agaruo ụlọ enye m ụwa ụtụ ntụa ọ bụ m ejewugwo m